ọ dị mma igbo onye mana ege ntị o jirigwo nkeji 22 wee gafee elekere 8 nke ụtụtụ a oge ruo na mgbe a na-eji ewetara unu akụkọ si na mba ụwa niile mana unu echefukwana na aka nọ n'ụlọ ọrụ ndị Igbo Klass World ebe a na-esi ewetara unu ozi ma na-ezipụrụ unu ozi n'asụsụ Igbo nakwa ebe a na-anọ were akọwara unu ihe ọbụla gbasara omenala Igbo na mba ụwa niile. Ya bụ onwe ihe ịchọrọ ka ezipụrụ gị ma ọ nabatara gị n'asụsụ Igbo makwa na ihe ịchọrọ ka akọwara gị gbasara Igbo ịkpọtụrụ ụlọ ọrụ ndị Igbo Klass World ebe a ka ị ga-enweta ihe ọbụla ị chọrọ n'uju ya n'ihi na a sị na ọ na-eme akwụba anụ ọgịrịga achọba nụnụ mpịọmpịọ ọnụ. Ugbu a unu ga-egezi ntị ka unu nụrụ isiokwu ndị ahụ anyị ji wee mere akụkọ. Anyị na-enweta akụkọ si na mpaghara ugwu obodo Naijiria ka a sị na ndị omekome ahụ ji egbe na ndị ji ogbunigwe were eyi ndụ egwu na mpaghara obodo ahụ atụọ na mgba ogbunigwe n'akụkụ ọdụ ụgbọala dị na mba Meduguri wee mere ọtụtụ ndị mmadụ arụ ebe ụfọdụ bụkwa ndị nwụrụ anwụ dị ka onye isi ala Naijiria bụ Muhammadu Buhari na-akwado ịbịa anya bụ obodo. Anyị na-enwetakwa akụkọ si na ndịda anyanwụ Naijiria ebe a sị na otu nwoke adọhapụ na nwunye n'akwa wara ọsọ ka nwunye kpọchiri n'elu ka ọ pụta n'ụtụtụ na-anaghị ego ekeresimesi. Ọ dị mma igbo ndị ọma na-ege ntị ebe a ka anyị na-eweta akụkọ nke tata na njedebe. Unu echefukwana onwe ihe ọzọ ị chọrọ ịmata n'akụkọ a n'uju ya ịkpọtụrụ ụlọ ọrụ ndị Igbo Klass World a ga-agụpụtara gị ya dịka isi wee chọọ. Aha m bụ nwanne unu nwoke Maazị Possible Okafọ onye nke a na-etiji ya na-esoro mma ọ na-ata ọnya ka emesịanụ ka ọhịa dịka enwe amaghị ya maka na dinta ji ewu wee nata nta onye ori ka ọ bụ.